brand I came up here so na do for the company. Che cosa che trovi che bụ Brand. branding bụ site n'aha dịpọ ihe nze biznes dị ma wide affairs site n'afọ ịkpọrọ site na ha ka esi hazie uwe na-gbasara biznes ọpa elu onye fịa agbasị yes na ihe a bụ ihe a ma ọ bụ ịbara ihe a bụ ihe a ọ bara ha na ụbanụ branding ahụ ga-eme ndị mmadụ hafụ ihe ị na-enye kafụ toda ma ọ hafụ azụmahịa ha akọta ya ha sị ha like ya ha enwe ntụkwasị obi ebe ọ nọ. That is why ego ije na supermarket na ji golite ọ branding gị ga-eme gị ị na-anya n'anya o nwere ike igobeghị product ọnwụ before mana ihite ya ị na-anya n'anya ise ka nke a na nke a nke a na aka bịa n'anya ị na-anya nke a mezie ịghọrọ ofu n'ihi na ọnwụ ka doo anya mere ihe ịga obisi ike si o nwere ike nke a ka mma maọbụ nke a so ọ dị mma ịhazi business even from aha from ihe niile iji mee ka business gị kwaa iru ọfụma ndị mmadụ ga-afụ wee lọta wee fụ ya si na ihe a bụ ihe mana ịchọ ka ihe a kpọọ ihe aha si na ọ mere mmadụ nwere iru na wee sị onye a bụ Chibuike kọta ya na ọ bụ Chibuike mana iwere branding ihe ahụ iru onye ọbụla bụ onwe Maka ịbịa na ọgba ahịa ihe a na-ere ngwa ahịa kaka na anyị ebizi n'ọmụọ pakeji anyị echefuo ihe a na-achị pakeji a na-erezi naanị pakeji nwa ihe dị na pakeji na ihe dị ya niile nchekwa ihe ndị na ihe a bụ na enwere usoro esi eme ya ị na-anya ihe a na-agba ndị na-eme nke ha nọ bụ azụmahịa ma ọ bụ ha ị ga-ebugodo ụzọ ma ihe ị na-ere ihe ma produce ma ọ dị kpọmkpọm efu ya cs ihe a dị mfe then the problem bụ onwe ndị na-eme ihe dị mma ifu product ha ọma mma karịa mana because branded pakejiri ya ọfụma ọnwụghị ga-emepe ya anya nwebere ndị ihe ha tinyere n'ime pakeji ọ bara igbo ya na ọ ka mma product niile ọsa esi nke ka ọ na ezigbo mma ezigbo mma then bịa mee ka pakeji ya dị mma afọ ịkọrọ ya dị mma ọ nke ahụ ka mma n'ihi na ime ihe ka ọ dị mma pakeji ya dị mma ndị mmadụ ama mma ya o nwere ike ndị mmadụ ama nwee interest mana ma o nwere ihe dị mma nọ n'ime ya eme pakeji na adị mma o nwere ike idisivuo ndị mmadụ na nke mbụ disivuo ha na nke abụọ nke ịtọ ha si enebone ka ihe ha dị onwekwa ihe na ya n'ime ihe na ya n'ime ọrụ gị so ọ ka mma ime ka product o ihe ị na-ere ahịa ị na-ere ka ọ dị mma first ịda dozie ya ọfụma hazie ya ọfụma na ebe gbasara pakeji na branding ka ama hazie mmanya anya na-ese na-aga na ozugbo o nwere ihe dị na ihe gbasara this branding and advertising ihe dị na ya bụ na ị ga-eme ndị mmadụ aghọta uru ihe ya mmebe aka uru ihe product gị ma ọ service ya ị na-eme ma onye ọrụ ị na-emepụta ị na-ere ndị n'ahịa ọ baa uru ezigbo uru ndị mmadụ ga-abịa na o nwekwa ike ịma n'oge ka agbakazi o nwere ike bụrụ word of mouth ihe a na-akpọ ihe mmadụ kwupụta nwanne this product ọpa asa ọpa ọ na-ahọpa final word of mouth for you know onye ọbụla na-anị and ị mana ị bụrụ nwanne m na-agwa gị na ihe a dị mma ide soro because ide believe na ihe m na-ekwu dị mma ihe m kwuru dị eziokwu because ozugbo m ghọta ụmụ ndị ọ na-agara ha na dị ahụ
mana ihe ka mma bụ ị ga-eme ka ndị mmadụ ghọta mepere na akpa ana ke odo ike odo ma za no ne maybe small scale business maybe small scale o bụ ike gara aga afịa o nwee ịma na ihe dị ihe ha bụ kiwe word of mouth nwere ike gara aga aka mana ọ ga ọnwụ nwere ike manga too far mana ị ga na-ere ahịa ego ga na-abata ị ga na-ere aga ahịa ị ga na-aga mana ahịa ị ga na-aga ofe ajụjụ ma jụ ọ na-aga karịkwa because o nwere ihe ụlọ ọ na-aga obere odo na-abata ego na-apụta mana ịmanụ na iwe advertise sobi ya o nwezi ike too ọfụma karịa ọcha anya mana ihe m na-akọwa bụ before ndị mmadụ mata uru ihe na-emepa then ịkwa ha eme ka ha ghọta na ihe a ga-abara ha uru ọkwa na ihe mere iji mepụta then ịmarụ ndị ihe na-eme ndị ị ga-eresi as the people you are selling to the customers a contact customers ha ime ka ha ghọta mee ka ha mata bụ ụlọ ihe ị na-eme bara ị bịa kọwaa ya ọfụma o nwere ha na storytelling kọwaa ya ọfụma ka isi emepụta ya ka isi ekere ya o nwere ike the process isi emepụta datị ma ọ bụ process odo ha anya ọfụma ihe doo mmadụ anya ọfụma ka ọ na-ekwere na ihe doo mmadụ anya ọfụma o nwee okike ma ihe a dị mma ọkwa ihe a na-agba advertiser na-abụkwa na oke ga-atinye ya na Instagram ma ọ ga-atinye ya na billboard ma ọ ga-atinye ya na TV ma ọ ga-atinye ya na nke continue ọ bụrụ nke first of all ị ga-emetụ mmadụ ihe m na-emepụta na ka ndị na-emepụtara ya ka ndị customers dị ka nsogbu ha na-enwe ihe a ga-asọlbụ ka uru ha ga-enweta n'ihe a ka m ga-esi gwa ha na ihe a ga-abara ha inwe ike ịhazi okwu bata niile ọ bụ ya na advertise ahịa erewere onwe so that ọ bụrụzi na social media ka post gị kọsi ịzaba ajụjụ ọzọ ahịa ọfụma ịghọtana ọ ga-emezi ka iji si dozie ihe ahụ gwa ha okwu ka ihe a ga-esi bara bụ ọ bụrụ na Instagram ka itinye ọ bụ na social media ọ bụ na TV ma ọ bụ na ihe a mana ịzara these 3 questions bụ ajụjụ ya eto ọfụma ka uru n'ihe aba nke ndị na-eresi ka ị ga-esi gwa ha otu ihe a ga-esi wee solve problem ha niile o wepụ advertising ndị ihe onye ọha atọ ya ọ na tupu ugbu a nwe gị na-abụ achị imeghe ịgbanye TV ọ bụ na na-eme advertising ọ na-etu ya na-eme ya dịka tiwefọ ya na skọtel kebụ na amechi advertise abụ ise na-abịa bịa ikwu na-azụ ya ị ka ga-echetakwa ya bụ advert kpụrụkwole na ole dị na adverta ban akpọgharị ozugbo o bido ha ala ọsọ akpụmoyi jibido soro na-abụ ya ma ọ soro na-ekwu okwu ha na-ekwu asị soro ugo lọta mana ugbu a nụma ịchọ ime advert ahụ onye lere ya kịta I don't have time for before my chest we swipe to the next ọ bụrụ otu esi eme si ya can you just get straight to the point you know the attention span is na dị nkente and then ndị na-eme advert eme ọ dị na-edi eke ma ọ bụ ndị kom ha nyere adasi me this is a worse something or the society is losing something or something is missing kụcha dị isi wee chịkọta ihe ọnụ ka o wee na-ekwe ka hapụ onye nwaanyị ka ụra iji ma ego ote nwoke ihe jiri ihe a bụ na ọ nwere ya na-asụ storytelling akụkọ ihe gbasara ndị na-ere ahịa ime ya ka ọ bụ part of their daily activity ihe ha fia ha si ihe a gbasara ihe a dịka ihe na-agabiga ma ọ bụ ihe a metụtara mbọ ka o si dere ya wụ
ọ nwere nke bụ my friend Udens. Ị na-anya ihe advert na-eme bụrụ maka nsogbu ndị mmadụ na-agabiga na dị nla ma ọ bụ ka ihe na-eme ga-asọlvụ problem ha na-eme accountability ha ga-eya ha na-eya ha sị nke a gbasara m nke a gbasara m nke atọ ịghọtata so ihe na-eme na advertising ma o metụtara obi ndị ị na-eme na advert ma ndaba ọfụma mana o metụta ya dị na metụta nka nsogbu ha na-agabiga o metụta ihe gbasara ka ha si eme ndụ ha na-ebi everyday ọ ihe ha before you know it ha connect ya ọ masakwa nke ahụ dị that is why all these adverts na-anụ ichetara o nwere ike mgbe anyị dị obere enu ya na-esi ị nwere ike wụchiwa ya sef nke a dabara adaba ma ọ bụrụ storytelling ga-eme akụkọ ga-eme gbasara ndụ ha gbasara nsogbu ha na-agabiga o nwere ike onye fụ ya olele ya o nwere ike ba dị egwu sef ọgbachi o nwere ihe ọ na-echeta mana advert ha na-echeta bụ nke gbasara nke metụtara ndị mmadụ nke metụtara nsogbu ha nke metụtara ihe ha na-eme ha na ya tomorrow ọ ba ha n'ụlọ ibukwe 5 years to be or 10 years ha ka beche ndị na-eteli the story ihe akwara anyị nke a ha enweghị ndidi ige akụkọ ahụ ị na-akụ ha ụda asị ị na-akọ aja ngele ka you get to the point na ihe mosi izili ya ọ bụ mgbe ahụ tụnwe ike nọdụ ala ọ bụ na TV ka ị na-ekiri ya ọ na fon kirikiri ya fon adịcha ụbara kwa nwere ike nọdụ ala gee ya mana TV ọ na redio mana ugbu a abụgodị nọ na TV ụdọ na redio ọ bụ na fon ike ọkpọ ya to the next channel change channel or you swipe to the next page I want to say get to the cocoa I think it was in video so the platform called we didn't about advance called easy part of the change okay I'm na because of internet stage and what ihe information na carry imepe phone gị na information ike everywhere about the father ime nke a everywhere ju ihe niile ịmazi nke ị na-ene ịmazi nke ị na-eme that's why a na-asị na ndị na-eme ihe olile ihe ba ma ọ bụ ihe ha na ihe ga-ejide mmadụ o jide ine ya o jide gị ọ dịka hook ọ ya na-abịa the hook like oboslo so that open ihe ị na-eme is very potent between the in fact for the next 5 to 10 seconds ejili ya na-akọ ihe na ihe na ndịra ya na merisi mee ka onye fọrọ anya ya ohuko ya but it's not effects in the storytelling it's part of the storytelling you understand o nwere ka ị ga-esi mee o nwere ka mmadụ ga-esi ya onye ka ọ ga-achọ ihe mana na nke ihe a mekọ ịghọtara o nwere ihe ka ọsọsọ n'oge because nke isi bido ya o nwere ka o si ebe ịghọtara ihe niile bụ ihe a na-afọ strategy otu esi eme ife adamia strategy otu esi eme ife adamia ọ bụghị nọkọta ya dịbalite isi achọrọ ime akpata achọrọ na n'oke zuo ike o ya fọ strategy ị ga-ekwu ụzọ ndị ya na-aka aka ndị nsogbu ha na-agabiga ndị ka m ga-esi kọọ akụkọ ka o metụta ha ka ha mara na ọwụ ha ka m na-akọ ha nọkọ ịhazicha ihe niile ahụ ma nke obi isi ga penis ịtụọ ya pa imirikiri ịtụọ ya onye fụrụ anya ọ ga-ama na ihe nke a onye pụtara ihe ọya ma ọ bụrụ ya ọkwa usoro ndị ibe ya ndị mmadụ ya na-aga akọ o nwere ike ọmọga maọbụ 2 million people ka gara afịa nwere ike 100,000 afịa chuchu mere ga so ọ ka na-ete ide ụmụ ha na postati ịhazi statide fụmata ide otu ị ga-esi nyere ga ọ dịrị mma ịhazisie ya ọfụ ịmasị ka ị ga-esi akụkọ a ndị mmadụ enye ya ụtọ ụta na ntụ ọnọdụ onye eto ụta na o metụta ha n'obi then you say their reaction nke ọzọ dịkwara ịdị ya ọbara tụrụ tupu anyị achọọ ime advertising o nwere ike ga chọọ ihe a na-abịa dị model ọ bụ ezigbote agbọrọ mara mma ezigbote adịkpa agbọrọ agba ma ike papọde chọọ mbido emewo asị atị nwa ya mana ugbu a
还去嘛不但是我不打呢，这个业绩就比说是本身，就比是自己个，就以 call of content creator yani hao ta bu zin me product ambassador a vende me za activation ama bu yin me iyo mo mo ta da guys da Okay, hepụtara ya mbụ ị na-amagodi uju ahịa iyere ya otu ị ga-esi wee mee ka ndị ị na-eresi ya fụ maka ọnụ maka ndị ị na-ere. Ị na-anya o nwere ụdị product na ọsọ isi ga na-enye o nwere ike ọ maka ndị okenye ọ maka ndị tobe eto ndị serious speak ndị a na-akpọ senior city. Ịma na ndị nke a ọwụwụ soshal midia ka ha na-eme all the time. O nwere ike bụrụ ha redio that ụtụtụ ha that program ha na-ege everyone then ọ bụrụ ma the product ma service maka ndị young people. Ịma na ka ndị young ndị na-eto eto nke 18 to 25 35 ịma na ebe anyị na-aka spend the time ebe anyị na-alọrọ all the time na-alọ dị ebe a na ebe afọ ụmụ obodo ịmalụ ebe ndị ị na-enye ndị nwe this product ma service ndị na-eresi ya mana ebe ha na-spend their time most of the time na spend the time ka ebe ha na-anọ obìnrin ọ bụ na TV ma ọ bụ na redio ma ọ bụ na oriso ka ọ bụ na social media ka ọ bụ na itinye America itinye na billboard ịmanụ ebe ha na-afụ ya ọfụma karịa ịchọta nwee nke ahụ ọ dị oge anya ọfụma ịdamasị otu ị ga-esi dee edemede meseji Igbo ga-eme ka ha nụ ihe na-eme ma ọ fụ ya ma ọ ya n'anya ma ọ bee ya na ntị ma ọ nye ya o depend the medium of the ihe anyị dị tinye ọ bụrụ ihe ha ga-aghọta onwe ogbokwe na ihe a ga-asọlve nsogbu ha ọ sọlve problem ịghọta mana ike dị n'ihe a bụ na o nwere ihe a na-akpọ influencer marketing. But most of the time ọ na-work because o nwere ike like flavor kọrọ flavor pụtara dị asịrị highlight na ihe a ọpaka ya na-ede ara toothpaste ya ọpaka ya na-ede asịrị dị ebecha ya ezi ya na-abapaba na ngrasa ọkwa na flavor the ODP. so all strategies we may use all depend already because na Okonkwo melọta isoro Okonkwo o nwere ike ọnwụ kọrọ Okonkwo ihe gbasara product ma service mana nke gị ị ga-ama ụdị ihe ị na-ere ma ndị na-eresi ya mana ka ebe ha na spend the time during the day during the night ị ga-esi tinye ha afụ ya ghọta ihe ị na-eme bịazie sị oke ka anyị godo ife a ọwụ ka anyị bịagodi ka anyị mara onwe ya na-akpọ ka mpechọ na ịdị dọtana so onye m sị na strategy dị mma imecha iche ya ne ọwụbe ka a na-akpọ enweke ido the site mmanụ ka ihe si ete imecha ihe niile ga-emezi nchịkọta ya ọfụma maazị nke ị ga-eme ka mma so young market abala na onto brand way so kedu ihe dị ka ihe dị ka ozi ọ dịghị na nwere ike ime nwere ike gbaa iche ma gbapụta start ya up maka na abịa na that market space or internet space ọ dị ka oshiri ọtụtụ ihe jupụtara ebe a mana ọ bụ na edike isi ọ were na brand ya brand tupu nye anyị si mụna ka m gwabe ka m gị ihe maka iji maa atụ ije na-apa o ike nwere two tailors hyper fashion designers ofu ine ma nwere ike ha dị abụọ ọ kalụ maka iji maa atụ ha dị abụọ ofu ine ihe n'anya ịma na onye nke a bụ tailor anyị na-ịma na onye nke a bụ tailor o nwere ike o wee gba ezigbo afọ ahụ ihe ma o nwere ike afọ ya bụ Chukwu Madelo or Telo Chukwu Oilonas. A man that fat is in mad, you my own letter. Oh, break on a crap of ma. Oh, break on a dozen of
mana bikos ha nwee ihe ọ kpọrọ afa o nwee ihe ọkpara omere ihe a ya enweghị iru ọfụma o nwere ike ọ dịghị akọwa ka esi eme o nwere ike ọ dịghị post anything maybe creating awareness mee ka ndị mmadụ mata ihe ọ na-eme ọjọọ sọ dị ya na-eme ihe a o nwere ike neighbors ma ọ bụ ndị nọ na steeti bụ ndị ga na-aga then in way the second person o nwere ike gụọ nke ya gọzie stitches lọta ọ ya iji maa atụ then gọzie stitches bịa o gosi gị ka o si gaa apa arịa ya gụọ akwa na bọndụ yes na bọndụ gosi gị ka o si gụọ akwa ya na bọndụ gosi gị mgbe ọ lọta gosi gị ka o si akwa gosi gị ka o si eme measurement gosi gị nke a gosi gị nke a gosi gị ihe mere n'isef o ji banye into tailor into fashion design ihe mee obi si ike iji nwee mmasị ọkọchala gị ihe niile ịpụta na shop ya ifu that ihe a bụ oyihe ihe a na-eme onwe Instagram page ma onwe Facebook page ma onwe YouTube page ọkpacha ọkpọta nwa okorobịa nwa agbọghọbịa mara mma ka jiri apọ ya see picture tinye na Instagram tinye n'ihe a na-ezisi ozi onye nọ Sokoto bịa si na ọ nwoke one guy nọ na aba ọsị tụọra m na ozigbo ozigbo onye nọ na Lagos bịa ọsị nwoke ọkwa na aba onye bịa na before you know it ọ bụghịkwa sọ ndị streeti ya ma ọ ndị Aba ka ọ na-elesi ọgwa ndị mean almost the entire Nigeria ka ọ na-elesi ghọta mana ahịa enweghị iru na ịbụrụsị ka ndị ka ihe dị n'ihe a bụ immediately if ndị mmadụ fọ na ihe ya na-eme ọfụma a ka na-eche ka ọ factor dị aka ọ ga-adị busy in fact ọ ga-apagide aka like this before you know it will may employ more hands because ọ da-akarị mana onye nke a jos na-eme nke okpuru kanọkwadị o nwere ike nke ọ na-enweta bụ mama Chukwuma sị ọ dị apịchi ndị enye ya gbakara nwoke ebe a ọdochie ya bụ mgbe nke ọ kwapụtara ndị mmadụ ha gwere isi ya dịka onye ọ na-elere elu so ọ na-asụtara ọgụnụ na-asị egwu ndị nta ka anyị mana onye nke a fụgo ụzọ ma ihe na-eme ndị Sokoto ndị Lagos ndị Enugu ndị dị ebe dị iche iche na-egolo akwa na-eme ihe a biznes na-aga ọma enyi then ị malụ na ọ ihe ahaziri ahazi ọfụma ịhazie ihe ọfụma hazie ya ọma mma ọfụma then ị malụ na nke ga-apụ iche